cover I'll share this video. Yeah? All thanks to Pastor Jerry Uchechukwueze. Happen makande church or cho. Happen makande church or cho. Actions no be church or cho. Happen makande ukuleku. Yeah? The end of the year, Lukwana. Men of God, they be the one and make us. Men of God, they be the one and make us. Go one eku church or cho no good. You were going to keep me one alone dope. Gunu ku ime nwo na alon less privilege yi na debe ahụ no ha wunde ị na-anọchitere ọgụ gunu ku ime nwo na ala kpara isi one ka ike golu ego one ka ike golu now Pastor Jerry Eze Foundation has been doing this almost on quarterly basis a na-ekwu chọọ a na-agafusi okwu ishe nọọsụ ide enye mkpọtụ oge ikwuwelu okwukwuchi okwu oluo na action ebịanye action the other day Fada Mbaka chọkụrụ mmadụ niile Fada Mbaka chọkụrụ mmadụ niile ebupụtakwa ego lie Daddy Frame ọnọnye ministry chọkụkwa ndị mmadụ etu ka ndị pastors all over si wee na-eruru out palliative and Christmas effort ndị mmadụ ifefa na-eme steady nke a bụrụ ka o wee wụrụ ngụ nwa wu onye chọọ one ka ime n'alụ mata ya si onye mkpọtụ na-enyegharị mkpọtụ ebe niile the whole price niile o kegoro n'omenala bụ ụzọ eziokwu amala niile o megolu aya eji wee nu ife n'omenala bụ ụzọ eziokwu olulu ife nọ na this field at a spot olulu ife adọbara na this field at a spot nekwo ma 50 kg rice ka adọbara ebe niile igbe ego one ehipụrụ ebe a now ịghọtago igbe ego one ehipụrụ ebe a now ama na ndị mmadụ nwere ike ịsị na ego ọ nata ndị mmadụ ka ọ na-eri mba nke mata ya sị na-eri iwu nke ọ nata ndị mmụọ nke ọ na-eri iwu nke ọ nata ndị mmụọ ịghọtago these are the men you should be emulating from. You should be praying for the kind of grace that follows this kind of men. In order to ekwu chọọ na-enyegharị mkpọtụ Christmas erukwana ịmịa na ntị zoo izogo itegigo cover ịgbanyụ na line ndị buru ji enweta ndị ogbe ji enweta ịgbanyụgo ka ha ghara inweta men apụtakwana na-eme something na-eti smiles na the face of people. How many families here enjoy this Christmas holiday with what you are seeing here? How many families from now to the next 4 or 5 months they will not even bother about buying rice or some of the things they can have. My family is stress. Sometimes you act. Gosi mu okwifu kesi we gosi nke Pastor Jerry Eze emego video mbo we gba gosi mu palliative of Christmas ever mmeje video ye free of charge, don't pay me 1 naira. It is going to motivate other people to give. Bam owone shoka njozia within the bono dimu au mejozia within the bono enole no budo iwe ba he no na don't pay me 1 naira. I will do it for you just to make sure now the metal life in the madaka. I will not tell you anything about money. People are suffering here. On the pastor say in Aluaka. On the pastor say in Aluaka. The pastor say in Aluaka. Oh how wunde ne fishan dem madanya menanya. Oh how wunde ma ka the cry mubu yen on a village. Every Easter, every now and then, people are now running to the church. Church a name ife ha na-eme a na-eme agbala na-eme ife niile ịfụkwana nọ ọkwa ịfụkwana how many million ka spend here now, how many millions ka spend here just to put smiles na the face of people. Go and already get some photo or will send on a Facebook eti some send there even $1,000. It is enough to put smile na the faces of over 100 families or even 200 or 300 families depending on if you go. Because they got 10 kg of rice, 18,000. At least, or you got if you 100 bags. Those families. Or $500 can spare here. We go to Ife, wasting them mother happy Christmas. I will go and cover it free for you. Go say here or motivate to other people. Before you know it, maduni ne mechaye. If you na almost all the families around us will celebrate this Christmas without any stress. At least the mother pass to go through within this year. So this Christmas can don't celebrate this Christmas without stress. And if you want to follow, you carry her to at least sometime next year.
ihe mee nọọsụ ide ekwu chọchọchọ Jerry Eze mee na jee mee nke o mego nke kịta jee mee nke akpakwụghị aka n'ọnụ n'obodo oyibo ahụ ịnọ mba ụfọdụ n'ime ụlọ esi na-ego ndị mmadụ mana ngụnwa ụfọdụ n'ime ụlọ nwa akwụkwọ ka ị na-atụ ị na-eji analụ ndị ọcha ego kpọọ ha mgbada nke akwụkwọ nke ije narụ ndị mmadụ sikwa na nke ahụ ije narụ ndị mmadụ wepụta ego rie ihe eme. It is easy to criticize others. Bịa mee ka ike Pastor Jerry Eze kwụsị ịza kọlụ na ministry ya ihe emenwe ife ọ na-eme. Mbaka si na kọlụ akpọrọ ya pụta ihe emenwe ife Mbaka na-eme. Evangelist Ebuka Obi si na kọlụ akpọrọ ya pụta ị ga-emenwe ife Evangelist Ebuka Obi na-eme. Ihe emenwe ife Ifrem Ononye na-eme. Ihe emenwe ife Adeboye na-eme. Ihe emenwe ife onye Depo na-eme. Ihe emenwe ife Kumuyi na-eme. Ihe emenwe ife Johnson Suleman na-eme. Ihe emenwe ife Paul Enenche na-eme. Ihe emenwe ife Awuzie na-eme. Ihe emenwe ife Shadikobi Emmanuel na-eme. Ihe emenwe ife ndị pastors niile a na-eme. These pastors are hope to hundreds and thousands of families out there. If you go example of Ifa Hanagwa, Jerry Eze Foundation doing wonders both in the health sector and the all round. In Oreba only talking from January to December. So one couple mother in grace passing grace. You should tap on the grace of this man. Share this video. And the church or man no guy here. It is that time of the year to show love. We want to see what you have done. Let us see if he may criticize and then he can go with family member. Yesu keta akparaisia ikekwo ni nnewu Yesu keta akparaisia ịbatakwa esie irie a na-ekwu ha ncha ikekwo nwanne Yesu keta akparaisia ịbatakwa esie inyo inyocha idebe anya kokoko na-achagharị anya join the moving train o na-ejiri na from now until the end of this year ndị mmadụ ga na-eme ife agbango no ụfọdụ thank God na o nwere ụmụnne anyị ndị n'obodo oyibo makwa ife a na-alụ ha na-help kwa ifukwa majority of people no buy ya and then metugasi ndị mmadụ aka ndị pastors and then ife here and there ndị mmadụ wee nwee ike gba this Christmas if not for anything end their this year without any stress. All thanks to Pastor Jerry Uchechukwu Eze and the hundreds and thousands of other people there understand the name we hardship no buy happen the church ha na-ekwu okwu abụrụ nni onye menwuru ife ewu onye a na-akpọ jee mee ife Jerry Eze mere every morning, every night. Now, we can moment of truth. You go on in Jerry Eze. Pastor Jerry Eze, make quarter of it so that we can begin to listen to you and leave Pastor Jerry Eze. Of course, I am the pastor now. If you go to Jago, Jeme Ifa, in Ozia Bine, when you get the message, you want Pastor Jerry Eze and I will has you okay? Now I get the Pastor Jerry Eze. No, I did me life on a happen to church.